Asinu di mmadụ na-abụ ke nwere n'elu ụwa nọ mana nkụzi ọ dịzie ka ọ bụzi nwoke na nwaanyị nọ mana ọ bụrụ ife na-akọwa nọ n'ụdị mmadụ na-abụ ndị ekụzi maka ya nọ bụ ndị oji ọnụ na ndị na-eme ife fa na-ekuzinu maka na elu ụwa nke anyị nọ n'ime ya na ndị oji ọnụ karịziri akarịnụ ndị jọ na-etinye azụ n'ofe nụ were eziokwu na-akpọji nta mana ndị ọjọọ nọ na ngalafa karịrị akarị maka na fa na-agba oke ọsọ mana emesa fa ka ike ga-ebu ụzọ gboo ọ yọrịma ije ndị ọjọọ nọ n'afa karịrị akarịnụ ndị jukwu na-agbaji ntanụ n'eziokwu na nga nafa jururu na funu ndị oji ọnụ mana ya sị na ya gbara ụgbọelu na nrọ ị ga-eso ya nwe mgbaga ọ bụ nke na ya rụrụ ya bụ nrọ maka mgbazi mụ na ife ji ama ndị oji ọnụ maka na fa na-atụ asị yiri eziokwu ma jirizi onye nwụrụ anwụ na-agba akaebe maka na onye nwụrụ anwụ adịghị ekwu okwu ọ bụzi gịnị na-afịọ ọ nwere ndị ga-ekwu ife fa ga-eme akwa gị mkpa ememe na ha bụ ndị na-akpọ ndị oji ọnụ na fa juru n'ụwa niile ndị na-ekpe mkpa ma ememenụ na ha bụ ndị oji ọnụ ndị na-eme ngalanụ
esi wezikwa ndị na-ekwu eme ndị ji nkụ na nkụ bụ ego oyibo mana ndị a na-akpọzi abụrụ maka ndị Money Miss Road kama na ọ bụ ndị Chukwu nyere uche n'ego na ego fa karịrị akarị ndị ji ego igwe ma na-eme ife fa na-ekwu obodo jirizie fa na-eme ọnụ maka na fa nwere obi eji akpa ego ma nwezikwa obi eji eri ya bụ ego mmụọ bụ izu Chukwu a na-akpọzi ha ndị okwu eme maka na fa nọ n'obodo niile mana Anambra ka na-abatazi na amụka ka njorubezirinu ikelelu Chief Oliver Obiagazie oke osisi one of Amuka n'iso na ndị okwu eme ndị obodo ji aba mba kelezere m ezigbo nwa mụrụ gbaa egbe Mr. Emmanuel Ezemba mmiri kwanwa one of Amuka Mayor na ọ ga-adịrị gị mma Japan ka na-abatazinu ikele ndị Chukwu nyere uche n'ego nu ndị ọma ga-adịrị mmanụ ndị okwu eme ndị na-etikọ ọnwa pụta ife adịọ ndị na-etikọ ọnwa pụta ife adịọ ndị na-etikọ Chief Bernard Okeke ọnwa pụta ife adịọ Ogbuehi Ugo na-abụ nke izizi na Amuka kelezere m Chief Ignatius Odidika Oziome of Amuka ka mgbazizenu m n'itilinu kelezi ezi anyị mụnụ Mr. Casimir onye kokoronu udegbeghị na Amuka ezi anyị mụnụ kedu ụzọ maka odogwu na Germany Chief Cletus Ugeze omiyi ukwu na Amukanu Chief Cletus Ugeze ọ ga-adịrị gị mma onye na Chukwu gbara izu nwe mmerinu afamobi izu Chukwunu maka na izu na Chukwu gbara erikanu nke mmadụ na-agbabụzi na getu Barrister Lawrence Nwakete Ọhamdike a sị na obodo gbafagolo gị mi yanu
Justin Uchendu Omega Agụnweze mba na America Ugochinya nụzi nkele gị Ugochukwu Ọkafọ ezi nwanne m birinu asị na nwanne dị na mba na Owerri n'ife karịrịnụ na Owerri ka nabatazinu maka na ezi onye nọ na mbanụ bụ ezigbo nwanne nụ onye ka na-ekelezinu nwaka ibe ya of Owerri former chairman MBA Owerri branch ezi oyi geze ka ibe ya si ife mekwala gị o nwere odogwu Nwachukwu jiri uche chọọ mma maka na ife onye na-eme ka ekpe na-akpọ ya Ọkaka Chief Executive Officer Mr. and Mrs. Democracy Limited na Nigeria London USA ya na Japan kedu okwu m na-ekwuzi maka ya Mr. Clifford Igwe aka Cliff the Boss ezigbo di Mrs. Hope Cliff Igwe ezigbo nwa Let Emmanuel Igwe Aladdin na Wabụ Rivers State ka isiru ezi onye ọ ga-adịrị mma mmụọ bụ Chukwu ụzọ gị gazie maka na ị na-eje eje na-abata abata ọ bụ ezi nwoke lụrụ ezi nwaanyị nụ ha bụrụzi ezi nne na nna nụ mechazie mụtezi nwanụ kedu ezi nwanne kwuzi maka ya nụ Chief Justin Eze nwanne n'obi one of Amuga otu isi aga ka isi eke ego kelezere m ezi nwanne gị Chief Chinwụba Ndukihe Nkekehi Odogwu Igwuriba Amuga Jigabamba ndị dị mmaka na-ekelenu ndị dị mmaka na-akpọzinu nke onye ji ya jisie ya ikenu nke onye chiri ya zaranụ emesịa na anyị ga-enwezugbanụ maka na enu ụwa bụrụ pọpanụ Chukwu si ya gazienu na emesịa na anyị ga-afụziwanụ yes sir ọ dịba
Gazienu. ọnwa Pọtịfa dị o. Ndị na-etikọ ọnwa Pọtịfa dị o. Ndị na-etikọ ọnwa Pọtịfa dị o. Ndị na-etikọ ọnwa Pọtịfa